Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Lee, enwere ike inwe ihe ndị nọ n'ala ebe a. Ị nwere ike iji mee dịka nwa ugo, mana ọ bụrụ na ị chọọ ịgbagote ebe a, nchejisi na-ebute owuwu ọhụụ. Ọ na-emetụta gị dịka Chineke ị na-aga ma ịtụkarịa otu a. Ịma ihe m na-ekwu bụ na ị ga-ahapụrụ m ihe ọbụla, mana mgbe ụfọdụ ana m ele anya na ya. Mgbe ụfọdụ dev na-akpọta onye na-abịa chejishia osisi anyị nwere n'ihu ụlọ anyị mbụ, ma mgbe m si ọrụ lọta, nsị ya na imebisiala ma gbukwaa osisi anyị. Mgbe ahụ enwechaghị alaka fọrọ na ya. Mgbe ahụ ya sị m na-ele anya ka ịhụ, ma mgbe ahụ o teghị aka ya wee rughachia bịa maa mma ile anya. Ya mere mgbe ọbụla e metụrụ echekwashiri anyị, mgbe ụfọdụ ọ na-adị anyị ka gịnị ka anyị na-eme, anaghị m aghọta ihe mgbu a, ọ dịkwa mma mana n'ezie ị ga-akacha mma ma emesịa. Ana m achọ ịgwa gị n'eziokwu na enwebeghị m ike ịnata mbuli elu site n'aka Chineke n'akụkụ ndụ m ọbụla. Na nke a ihe m na-ekwu bụ isite n'ogugo nke a gaa n'ogugo ọzọ. Anatabeghị m otu. Ọ bụrụ na Chineke anaghị emetụta m aka n'otu ihe n'ogugo a, nke m na-agaghị eji gbagoo n'ogugo ọzọ. Lee, o nwere ike inwe akparamagwa na ndụ ndị na-ebi ugbu a ma ha anaghị emetụta gị, mana ọ bụrụ na ị chọọ ịgbagote n'ogugo nke ọzọ, ị ga-ahapụ akparamagwa ndị ahụ. Ana m ahụ n'anya ikwu mgbe niile sị nkwụsị ọbụla a na-enwe onye na-apụ n'ụgbọala, nwe onye na-abata n'ụgbọala. Ya mere ebe ọbụla ị kwụsịrị ịchọ ịga n'ebe nke ọzọ, mmadụ ga-arịda, mmadụ ga-arịbatakwa. Amen. Ugbu a ka anyị kwuo maka ugo. Akwụkwọ nsọ sị na ndị na-echere Chineke na ha ga-agbanwe ike ha, na ha ga-efeli n'elu dịka ugo. Ọ sịghị na ha ga-efegharị n'ụlọ dịka ọkụkọ. O nwere ozi ọma m ga-ezi ma emechaa. Ugbu a na-akpọ ya ị na-efe efe ka ị na-ama ama. Ime otu esi efeli dịka ugo, ka ọ bụ ịnọ na-esoro ọkụkọ na-amagharị n'ụlọ niile, na-eme ebe niile unyi na-adaru ya ala. Ọ dị mma. Nwa ugo mụrụ ọhụrụ, a na-elekọta ya dịka ụmụ amụrụ ọhụrụ n'ime Chineke. Ma nne ugo na-arụrụ ha akwụ dị mma. Ọ na-eji nku buru ibu na obere eriri na ahịhịa na ya wee wetacha ụmụ ururu ihe ndị ọzọ were tikọta ya wee rụọ ya dị agbụrụ akwụ dị mma. Obere nwa ya ga-abịa dinara na akwụ ahụ. Agụrụ gụwa ya, ịma fio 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 nke ugo na-eme. Nne ha fepụ ya bute nri ya bịa nye ụmụ ya, ha na-eri na-eme. Obi adị ya mma dịka onye amụrụ ọhụrụ n'ime Kraịst. Ịma n'eziokwu, ịchọ onye ga-ekpere gị ekpere, kpọta onye amụrụ ọhụrụ n'ime Chineke, n'ihi na Chineke na-emere ha ihe niile na nwa mgbe ahụ. Ịma nke a, ma mgbe ahụ ya adịghị ka ị nọ mgbe ị lụrụ di ọhụrụ. Ọ dị ka nke a tọgbuo m. Na nwa mgbe nta mgbe a gị sị gịnị? Ya mere mgbe oge ruo mgbe nwa ugo ahụ ga-efe, nke Chineke buru anyị niile n'obi ka anyị niile fee, ka anyị soro ugo na-efe. Ọ ga-adị ụtọ mgbe mama ga-abịa sị oge eruola mgbe gị bụ nwa ugo ga-apụta n'akwụ bịa fewe, mana nwa ugo ahụ enweghị ike ịpụta n'akwụ ahụ bịa fewe. O nwere ihe nke dị mma na-eme, ya onwe ya apụwabe. Ihe a m na-agwa gị bụ eziokwu. Nne ugo ahụ ga-ebido kwa ụbọchị na-emebisi akwụ ahụ ruo mgbe ọ ga-emebicha ya. Ihe ndị na-echekwa ha, nku ndị ahụ, ụmụ ihe ndị ururu ndị ọta ịtachara n'ala, ihe ndị dị mma dị jụụ na-atụli elu. Oge ga-abịazi mgbe ihe ga-afọziri ụmụ ugo ahụ ga-abụzi ngwụcha nke akwụ ahụ, nke ihe mejupụtara ya bụ ihe na-adụ adụ. Alaka ndị mere n'ochie jọrọ njọ, ha ga-esi ike mana ọ gaghị abụ ebe dị mma ịnọ. Ya mere
mgbe ahụ a sị ka anyị kwuwe maka ya, ụmụ ugo ahụ ga-abịa rigo elu elu na-elegharị anya si n'akụkụ na-elepụ anya. Echere m ha ga na-asa ewo ama akwa m, ebe anyị nọ adịghịzi anyị mma, o nwekwara ike ebe nke ọzọ kacha mma. Nne ya bịa mere ya ihe dị mma, bịa mee ka o fefere buru ya felie n'elu wee hapụ ya ebe ahụ. Mgbe ọ ga ha ada na-achọ ịdaru n'ala, nne ya efetuo buru ya. O nne m, ị hụrụ m n'anya. Ya onye na-aghọta ihe m na-ekwu? Kuru he ya rigo he n'elu ya etie ya emeghe ya ihe ahụ, meghe ya n'ikpeazụ ya ebidozie. Nke a bụ ihe Chineke chọrọ n'aka anyị. Ịma na akwụkwọ Aịzaya 3 amaokwu nke mbụ, akwụkwọ nsọ na Chineke na-ewezuga ihe nkwado n'okpuru anyị. Ka m jụọ gị ajụjụ, elee ihe ị dabere na ya? Lee anya, Chineke na-achọ ka anyị gbanye mgbọrọgwụ, ka erukpukwa anyị n'ime okwu ya. Anyị gbanye mgbọrọgwụ erukpu anyị n'ịhụnanya Chineke, ka anyị wee ghara inwe ihe ga-ezuru ntụkwasị obi anyị. N'agbanyeghị ụjọ nwere ike ịtụ anyị, mana anyị ekwesịghị ịtụ egwu, ka anyị na-abụrụ ndị na-enwe nkwuwa okwu n'ime Chineke na-aga n'ihu. Ọ bụrụgodị na ezi enyi anyị atụgharịa megide anyị, o nwere ike iwute anyị, mana anyị nwekwara Jizọs Kraịst n'ime ndụ anyị. Bịa ugbu a, kedu ihe ọ na-ewe iji na-akwalite gị? Elee ihe ọ na-ewe iji dewe gị ịdị ike n'ime Onyenwe anyị? Ọ bụ nzukọ nke ndị enyi ndị kwere na Kraịst bụ ihe na-eme gị ka obi na-adị gị mma? Ọ bụ maka otu ọrụ ọrụ ị nwere bụ ihe na-eme gị ka obi na-adị gị mma? Ka m kọrọ gị otu akụkọ. Ka m kụzichara akụkọ akwụkwọ nsọ afọ 5 n'ụlọ, ọgụgụ ozi m ọzọ bụ anụrụ m n'ụlọ ụka n'obodo m ruo afọ 5. Amụtakwara m ọtụtụ ihe ebe ahụ. Agabigakwara m ọtụtụ oge dị mma na ọtụtụ oge dị ike. M wee chọpụta na ị kwesịghị ịbụ onye isi ma ọ bụrụ na ị maghị otu esi anọ n'okpuru onye isi. Nke a abụkwaghị ihe dịịrị m mfe, mana enwere m ike ịgwa gị na ọ bụrụ na ị na-eche mbuli elu na ihe nke gị mana ị nweghị ike ịbịa n'okpuru ọchịchị nke ebe ị nọ, n'eziokwu ihe sọrọ gị were nke a m gwara gị mere. Ya mere, Chineke abịa bido metụwa m aka ruo na ọ chọrọ ka m hapụ gaa ọrụ m ahụ, bịa bido ozi a. N'ezie, ezigbo ụjọ nọ na-atụ m mgbe ahụ. Okwu anyị nọ na-anụ mgbe ahụ bụ were ozi gị aga n'ọwụwa anyanwụ, ọdịda anyanwụ, n'ugwu na ndịda, mana nsogbu bụ na enweghị onye maara m ebe ahụ. Mgbe anyị nwere m ije ozi nke dị na St. Louis na-ekwukwa okwu na redio nke nọ n'ime obodo, mana ugbu a lekwe m ebe a. Mana elee otu m ga-esi gaa n'ọdịda anyanwụ, ọwụwa anyanwụ, ugwu na ndịda? Ịma, mgbe ọbụla Chineke na-agwa gị n'eziokwu ka ị mee ihe, gị gaa n'ihu na-egbu oge, ike ga-agwụ gị n'ime gị. O nwere onye ma ihe ọ dị ka ya Chineke ịkpara gị aka, kpara gị aka, kpara gị aka, kpara gị aka? Ịma, ihe ndị m hụburu n'anya mbụ, ọgbakọ nke ndị ọrụ, ọgbakọ nke ndị otu na ọgbakọ nke ndị enyi. Mkpọzie ihe niile m na-eme ebe ahụ asị, mkpọzie ihe niile asị, achọghịzi m ihe ọzọ, achọghịzi m ịga ụlọ nzukọ ọzọ. M nọrọ nnọọ, ama m ihe mụ na ya na-alụ, ama m ihe na-enye m nsogbu. Iji gbubie ogologo akụkọ a mkpirikpi, enweghị m oge m ji akọcha ha niile. Chineke mee m, naanị ihe m ji hapụ ọrụ m ụwa igwe eji agbakọ ihe. Mbido ọgbakọ na ugwu na ndịda na ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ nke St. Louis, otu na ngwụcha nke ọwụwa anyanwụ, ọdịda anyanwụ, ugwu na ndịda. Ma mụ onwe m dịka nwatakịrị mee oke m nwere ike. Mgbe ahụ m bịa chọpụta otu ihe m na-amabughị mgbe m nwere ọrụ ahụ. Ịma, mgbe ụfọdụ mgbe ị nwere otu ihe, ị gaghị ama otu isi na-atụkwasị nke ahụ obi ruo mgbe Chineke maṅara ya ma wezụgakwa ya. Gịnị ka ị tụkwasịrị obi na ya? Ị ka ga-enwere onwe gị ma ọ bụrụ na ndị enyi gị hapụ gị? Ị ka ga-atụkwasị Chineke obi ma ọ bụrụ ma ị kpebie na gị na Chineke ga-eso na-aga, gị na-eto n'ime Chineke, ma ndị enyi gị hapụ gị? Ị ga-ejide ịga n'iru gị na Chineke, ka ị ga-alaghachi azụ gakwuru ndị enyi gị ka obi dị ha mma? Bịa, ana m agwa naanị ndị chọrọ ka ha na Chineke ka na-aga n'ihu. Anaghị m agwa onye ọbụla nke ka chọrọ ịdị ka nwa ugo a mụrụ ọhụrụ. Ana m agwa ndị dị na njikere ime ihe nne ugo chọrọ ka emee.
amen. Ị chọrọ ife efe ka ị chọrọ ịma ama? Ọ dị gị n'aka. Ya mere ị ga-echetakwa na mgbe m na-arụ na ụlọ nzukọ, abụ m ịma amatụkwa m ama mgbe ahụ. Ana m agwa gị, ọ bụ m na-ekwukarị okwu Chukwu mgbe pastọ na-anọghị ya. Abụ m onye na-esote pastọ. Ana m akụzi na Baịbụl kọleji. Enwere m ọgbakọ nke ụmụ nwaanyị otu ugbo n'izu. Mmadụ na-abịa dị 700. Nke ahụ bụ ọgbakọ mara mma n'obodo. Enwere m ebe m na-edesa ụgbọala m n'ihu ebe ahụ nke edere aha m. Nwanne, ọkwa ọ na-amasị anyị ịhụ aha anyị? Ọ wụghị eziokwu. Enwere m oche m na-anọ n'ihu nke ebu aha m. Ọgbakọ ọbụla ha tinye ihe ebu aha anyị: Joyce Meyer, Meyer. Onwe onye na-anọ n'oche m. Enwekwara m ọfịs nke bụ aha m n'ọnụ ụzọ ya. Enwekwara m aha n'elu tebụl m. Aha m na-anọ n'akwụkwọ akụkọ kwa izu dịka otu n'ime ndị ozi. Ị hụrụ, abara m uru mgbe ahụ. Bịa, o nwekwara onye na-ebe a taa? Ma ya mere, mgbe m si ebe ahụ pụọ, anaghị edezikwa aha m ebe m ga-edesa ụgbọala. Ana m agazi chọọ ebe m ga-edesa ya. Aha m anọghịzikwa n'oche. Ana m anọzi ebe ọbụla m hụrụ oche. Amaghị m ihe nọ na-aga na a na-akpọzi m n'ọgbakọ ọzọ, a na-akpọzi m n'ebe dị iche iche ọzọ. Mana ịkpọ m na ihe ndị pụrụ iche nke ndị isi na-eme mgbe ọbụla m na-aga ụlọ nzukọ n'ụtụtụ ụbọchị ụka, m dịzie ka onye na-enweghị ebe ọ nọ. Ya mere, dịka o nweghị ihe ọbụla. Ị hụ na nke a abụghị ihe Chineke chọrọ nye gị. Nke ahụ abụghịkwa ihe ọ chọrọ nye m. Ọ bịara wezụgachaa, mesochaa m ruo mgbe m pụziri site na ihe ndị a niile, n'ihi na Chineke nọ na-ebuli m elu, nke pụtaziri ihe a mega ugbu a. Mana amaghị m ị na-achọpụta otu ọ na-esi adị ka na-anwụ anyị ka anyị gbaghachi azụ na ihe anyị nweburu karịa anyị na-aga n'iru ịgaru ihe nke na-abịa anyị n'ihu. Ị nọkwa n'ebe a? Ana m agwa mmadụ okwu taa. N'ezie, ọtụtụ n'ime unu nọ na ihe m na-akpọ ịnọ n'etiti ugbu a. Ị nwere na mbido, o nwere ebe ị na-aga, mana ị ka nọ n'etiti. Adala mba n'etiti. Maka m gwa gị, ọgbakọ m dị ntakịrị mgbe m hapụchara nzukọ anyị. M rụsie ọrụ ike. Naanị m nọ ọtụtụ mgbe n'ile ya anya, m echee na nke a bụ mbuli elu. N'eziokwu, achọrọ m ịgbaghachi azụ na ihe m nweburu. Ụmụ nwanyị ole na-agbaghachikwuru nwoke nke na-agwa gị okwu ka ị bụ nkịta, kwaa gị aka, mgbe ụfọdụ ya akwụọ gị ihe, eji gị akwara ngwa ọrụ na-emegbu gị, gị wee pụọ, owu a na-ama gị, ihe esiere gị ike, ya bịa were iru ụtọ gwa gị okwu ole na ole, gị gbaghachikwuru ya. Gee ntị, achọrọ m ka ị nọrọ ebe ọbụla nke Chineke si gị nọrọ. Agbafukwele n'ihi na ihe siri ike. Mana ị karịrị inwe onye na-akụ gị ihe mgbe ọbụla, na-eme gị ihe ọjọọ, na-emegbukwa gị mgbe niile. Ma gee m ntị, ị naghị enyere onye ahụ aka ịhapụ ya ka ọ na-eme otu ahụ. Ọ bụrụgodị na ị chọghị imere ya onwe gị, kama mere ha ya. Onye ohi na-abịa ka o gbuo, zuo ma laa n'iyi. Jizọs sị, abịara m ka ị wee nwee ọṅụ ma nwekwa ndụ gị, ma nwezuokwa ya oke, ka o wee juo eju, wee na-awụfushi. Ị bụ onye bara uru. Ị maghị ugboro ole m gara laghachi n'ọrụ m ahụ, nke bụ na ohere m dịrị m ebe ahụ, enwere m ike ịlaghachi mgbe ọbụla. Mana obi dị m mma na emere m ihe sikarịrị ike. Ọ na-atụ m ụjọ mgbe ụfọdụ icheta ihe anyị ga-ahapụ ma ọ bụrụ na anyị agaghị n'ihu. Ị
ịma Filipaị 3:3 Pọl sị otu ihe bụ ihe m maara ịhapụ ihe ndị nọ n'azụ ma na-aga n'iru ịgaru ọkpụkpọ nke nọ n'elu, na-aga n'ihu na-aga n'ọkpụkpọ nke nọ n'elu. ịma na o nwere otu oge na ndụ m mgbe Chineke kpara m aka n'ebe ọ dị ike maka ihe ndị ọ chọrọ ka m mee n'ebe ndị mụrụ m nọ, mana aghọtaghị m n'oge ahụ gịnị mere Chineke ga-eji asị m tụfuo ego lekọtawa mmadụ abụọ na-enweghị ihe ha mere m na ndụ m, zụọrọ ndị mụrụ m ụlọ, tijuoro ha ihe mara mma n'ime ụlọ, lekọta ha ka m na-azụtara ha ihe niile ha chọrọ, na-asụchakwa ahịhịa n'ebe ahụ, kwụọrọ ha ụgwọ ka a na-enyere ha aka na-elekọta ha. Maka ma na-ajụsị eledị ihe medịrị n'ụwa Chineke ga-eji asị m ka m mee ụdị ihe dị otu ahụ. Ọ bụghị ihe ziri ezi, mana ịma ihe mere Chineke na-emere anyị nke a mgbe niile. Igbubi okwu a agaghị m akọwacha nwuru ya unu, mana o nwere ihe ịtụnanya nke mere n'ọgbakọ anyị mgbe m mesịrị kwee ka obi ilu ahụ pụcha m n'ime, ma kwerekwa ka m chefucha ihe ndị ahụ, ma kpebikwe ka mụ na nna m na-aga n'ihu n'ịhụnanya. Anyị etoo. Ana m achọ ịgwa gị na Chineke nwere mbuli elu nye gị, mana o nwere ụfọdụ ihe nke ị na-agaghị eji gaa n'ogugo nke ọzọ. Ịma ihe merenụ ogugo ọhụụ ekwensu ọhụụ. Lee, o nwere ụfọdụ ihe n'ebe a nke ị nwere ike ijide ya na-agakwa n'ihu dịka nwa ugo, ma ọ bụrụ na ị chọọ irigote n'ogugo a, o nwere ihe ga-esi n'ụgbọala gị apụ tupu gị eruo na nkwụsị nke ọzọ. Amen. Akụziri m akwụkwọ nsọ n'ụlọ afọ 5, m bịa na-achọpụta na Chineke na-agwa m ka m tọgbọ ihe ndị ahụ. Ya sị, lee, ana m eme ihe ọhụụ. Obi atọ m si toonu Chineke, ebumnuche m ga-abịa na mmezu ugbu a. Ma echiche nke Chineke maka ihe ọhụụ bụ 1 afọ. O nweghị ihe m mepụtara, ya ewere m tii m n'uko. Ịma isigwele n'imi mkpụrụ ntakịrị gafee na-amịzi mkpụrụ m otu. Anọbụ m na-amị mkpụrụ ntakịrị, m bịa mezie ana m amịzi mkpụrụ, emechazie m bịa mịzie mkpụrụ n'ebe ọ dị ukwuu. Ọ dị mma. Lee ka m gwa gị maka mkpụrụ dị ntakịrị. Lee, anọ m na-akụziri mmadụ 25 n'ime ụlọ m, ma ugbu a n'ezie ịma nweta amara ahụ ịkụziri ndị mmadụ ruo ụwa niile ụbọchị niile site na mmadụ 25. N'etiti ya anọ m na-arụ n'ụlọ nzukọ ahụ, ịma ihe ndị dị iche iche, ma enwere m ọtụtụ ihe n'ime m ebe a nke na-enweghị ike ịga ebe a. Enwetụrụ m ụjọ na echiche enweghị nchekwa. Ana m atụfu ọtụtụ oge ma iwere onwe m na-amanyere ndị ọzọ. Chineke chọrọ ka m bụrụ onwe m, Chineke chọkwa ka ị bụrụ onwe gị. Chineke anaghị achọ foto onye ọbụla nke a sara asa, ọ na-achọ ka ị bụrụ onwe gị kpọmkwem. Amen. Ị na-anụ ihe m na-ekwu? Onwe gị nke dị ọhụụ. Ị nwekwara ike bụrụ onwe gị n'ihi na a na-ewere onye ọbụla ọzọ. Ị ga-amụta ịhụ onwe gị n'anya, na-etokwa onwe gị. Ị ga-ahụ onwe gị n'anya n'ebe o zuru oke, n'ihi na ebe ọbụla ị gara, ebe ahụ ka ị nọ. Ya mere, anụna m maka akụkọ a, ekwenyekwara m na ọ bụ eziokwu. Onye ọkachamara na mgbọrọgwụ, mana echere m na akụkọ a bụ eziokwu. Onye si na o nwere ọdọ ụdara. Ịma ihe niile na-ebido na mkpụrụ. Kọọ mkpụrụ, ya pụta osisi, gị bịa ghọta mkpụrụ. Ịma ichegide maka mkpụrụ. Ya mere, were nke a manyere ndụ gị, icheela chee mkpụrụ. Ugbu a n'otu ntabi anya, ọ bụ oge. Ya mere, gị hụ ụmụ mpempe obere nwa ụdara pụtaganụ mara mma si n'alaka na-apụta. Toonu Chineke, mkpụrụ. Mana onye ọkụkụ mkpụrụ nke ma ihe na-aga ọpụsịa ụfọdụ, na-ekweghị ka ha fesaa n'afọ ahụ. Ọ bụrụ na ya akwụsị ha
site n'ịmị mkpụrụ ndị ntakịrị ahụ. Mgbe ahụ n'otu afọ maọbụ abụọ, o nwekwara ike n'afọ na-abịa abịa ya emekwa otu ahụ. O nwekwara ike mkpụrụ ya ibute ọha ibu karịa otu mbụ, gị sị mba, ọ bụghị ihe a ka m chọrọ. Ya mere ya aghọpụ ha. Ọ bụrụ na gị bụ osisi ahụ, chee godu, ị ga na-egwu egwu. N'eziokwu, echeela m ogologo oge, arụsiela m ọrụ ike. Ugbu a akwụ m ebe a, kwụrụkwa ebe a, wee na-eche ma ugbu a emechala m ya mkpụrụ, gị bịa na-aghọrọ ha, na-atụfu ha. Ee, ịma, ọ bụrụ na ị nweghị nghọta nke ime mmụọ, ị ga na-apụ na ihe m na-ekwu. O nwere ike ị ga-asị, nwaanyị a ọ dị ka ọ tụfuola echiche ya. Anyị esile n'ikwu na Dev nọ n'elu ite gafee na ịtụfu mkpụrụ ụdara. Ọ baghịkwa na iwu ị na-enwecha ihe ọchị ndị a niile n'ụtụtụ Satọde. Mana onye ọkụ mkpụrụ ahụ nke na-eme ya, nwanna, ọ bụrụ na ọ ga-eche cherue ma rue afọ 2 na 3, nwanna, ndị ka kacha mma, ndị ka kacha ibu, mkpụrụ ụdara ndị kachasịcha mma, ndị na-ahụbeghị na ndụ gị mbụ. Ya mere enwere m ntakịrị ebe ịmụ akwụkwọ nsọ m, nwee mkpụrụ ntakịrị. Enwere m nwa mkpụrụ mmadụ 25 na-abịa kwa izu. Anyị na-anọrọ ala n'ala ime ụlọ m. Ana m akụzi akwụkwọ nsọ. Ha alasịa, ha bịaghachi n'izu ụka ọzọ. Ọ bụ ihe na-atọ ụtọ. Oge ahụ bụ oge tọkarịchara na ndụ m. Ma Chineke asị, kwụsị nke a, lee, ana m eme ihe ọhụụ. Ya rue afọ ọzọ ya, mmefuo ihe ịchọ ka m dị ka onye agbata obi m. Ịma, unu anụkọtala akụkọ ndị a, achọghịkwa m ịkọrọ ya unu ọzọ ka ike ghara ịgwụ unu. Ọ bụ nke a bụrụ nke ọzọ, ma mụ onwe m adị m ka nwaanyị ọbụla ọzọ. Ịma, abụghị m onye maara otu esi edekwa ihe. Abụ m onye na-awụ mwebata ihe n'ime ụlọ, mmapụ ya nga ahụ, ọ ga-anọgide nga ahụ ruo afọ 20. Ịma, ọ na-ebubata ihe eji emezi ụlọ, na-ebupụ. Ọnwa ọbụla ị bịara nga ahụ, ya dị ka ime ụlọ ya ọwụ ụlọ ọhụrụ. Ya sụchacha ahịhịa, ya ete ụlọ mgbe di ya pụọ. Ya arụ ọrụ osisi ya ebe ha na-adabere, ya wetacha ihe ndị ọzọ dị mma tinye. M onwe m asụbeghị m kewa ahịhịa. Ọ ka mma na Dev jiri aka ya dịgara onwe ya mbi eji agbacha akwa, n'ihi na m dụọ ya ọ gaghị anọ. Ma ekwensu amalite na-agwa m, asị m, ekwensu amalite na-agwa m, ị kwesịrị ịkwụsị ihe ndị a, n'ihi na aga m agbanwe ihe ụwa ndị a. Ma chịkọta onwe gị, bụrụ nwaanyị na-anọgide. Gee ntị, ị kwesịrị ịdị ka onye ọbụla ọzọ. O nwere onye na-ege m ntị? Ya mere onye agbata obi m ebido were mmalite ịdụ ihe, ya enwe ubi ọrụ, na-eche ka m nwee ubi ọrụ. Kedu afọ nzuzu na ogbenye dị ihe nke ahụ? Achọrọ m ị n'otu ebe na-achụpụ ekwensu, ma lee m ebe m nọ na-ekpuchi tomato. Enwere onye ga-enwe obisi ike iso ntụ obi ya? Nwanna, ọ bụrụ na e nyere gị onyinye amara nke ikpuchite tomato, gaa mewe ya. O nweghị ihe ọbụla dị njọ maka ya, mana anyị enweghị ike ịdị ka onye ọbụla ọzọ. N'eziokwu, ịdụ akwa ahụ enweghị isi, nke ahụ bụ ihe nzuzu. Inwe ubi ahụ enweghị isi. Oge eruo, anyị agbacha tomato n'okpokoro, ihe abịa tapụsịa kem n'abalị. Obi n'akụkụ ụzọ m. Ana m agwa gị na ụlọ ya esighị nga wee gate aka, mana ma ihe ndị ahụ erighị tomato ke ya. Ma ha emebicha nke m. Mana ekpekwere m tomato ke m ekpere, n'ihi na abụ m nwaanyị onye kwere ekwe. Bịanụ. Ịma, unu ewela iwe, agụghị m akwụkwọ n'ụlọ akwụkwọ ebe a na-amụ akwụkwọ nsọ. Agara m ụlọ akwụkwọ nke mmụọ nsọ. Ya mere m kpọọ ya, n'ihi na anyị kwesịrị ịgbanye tomato anyị n'ụbọchị ahụ. Nsị ya na ihe anyị kụrụ emebisiala. Ya sị m, gịnị ka ị na-ekwu maka ya? Tomatos m niile ejupụtala na ntụpụ.
ya pụọ gaa lee nke ya anya, ya kpọọ m sị m nke ya dị mma. M gakwuru Chineke nna wee sị ya, gịnị na-eme dị? Ekpere m ekpere n'elu tomato m ndị a. Ya wee sị m, agwaghị m gị sị gị kọọ tomato. Ya wee sị m na ọ dịghị ya n'aka ikpuchite tomato m. Ị na-anụ? O nwere ike ịchọọla ka ị kụwakwa tomato ke gị, mana ọ naghị enwe isi. N'eziokwu, nke a bụ ihe ọchị taa. O nwere ike ihe ị ga-ewepụga na mgbe ụtụtụ a bụ echiche nke ọ naghị eju gị afọ ịbụ onwe gị. Ana m agwa gị, o nwere ike ị kwesịrị ịhapụ ka ọ gaa bụ ịkpọ onwe gị asị na ịjụ onwe gị na ịma onwe gị ọnụ mgbe niile. O nwere ike ị kwesịrị ịchọpụta n'ụbọchị taa na Chineke ji aka ya wee kee gị n'ime afọ nne gị. Ya enyere gị ihe ịbụ taa, ya enyere gị akara aka gị ebe ị na-amaghị eme. Ka m gwa gị otu ihe, Chineke chọrọ ka ị bụrụ onye ịbụ, mana ị nweghị ike ịgafe n'ogugo nke ọzọ nke Chineke nwere nye gị ruo mgbe ị ga-ekpebi na ị ga-abụ onwe gị. Amen, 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 amen. Oge eruola mgbe ị ga-ahapụ ihe ụfọdụ ka ọ gaa. N'ezie, ị ma na mgbe ụfọdụ oge Chineke anaghị adịchara anyị mfe, mana ọ bụ ihe ziri ezi. Anyị kwesịrị ịmụta ịtụkwasị Chineke obi. Ihe m ga-achọ ikwu bụ ka anyị na-atụkwasị Chineke obi na-enweghị ọnọdụ. Ọ bụrụkwa na Chineke na-akpatụ gị aka ka ị kwere ka ofu ihe gaa na ndụ gị, mara na nke a ga-akachara gị mma ma ọ bụrụ na ị mee ya. O nwere ike ọ gaghị adịchara gị mma ugbu a, mana ị ga-ekele Chineke ma emechaa. Nke a bụ ihe m gabigarala na ndụ m. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.